Igbo prepositional phrases. Preposition n'asụsụ Igbo. Nke mbụ, under, n'okpuru. Under, n'okpuru. Ọmụmaatụ, ya bụ example. Our drinking cup is under the chair. Iko anyị ji aṅụ mmiri dị n'okpuru oche. Iko anyị ji aṅụ mmiri dị n'okpuru oche. Under, n'okpuru. Under, n'okpuru. Nke abụọ, on, n'elu. On, n'elu. The cup is on the table. The cup is on the table. Iko dị n'elu tebụl. Iko dị n'elu tebụl. Nnọọ. Let's learn Igbo language together. If today is your first time of seeing this video, please kindly subscribe to this channel and turn on your screen bell to get yourself notified whenever I upload a new video. Let's learn Igbo language together. In today's episode, we are learning Igbo prepositional phrases. I've mentioned under, on, under, n'okpuru, on, n'elu, in, n'ime, in, n'ime. I have some money inside my bag or in my bag. I have some money in my bag. Enwere ego dị n'ime akpa m. Enwere ego dị n'ime akpa m. I have money in my bag. O nwere ego dị n'ime akpa m. Nke ịnọ, above, n'elu. Above, n'elu. Anyị kwuru na on bụkwa n'elu. Then again, above, n'elu is the same thing in Igbo language. Above, on, n'elu. Above, n'elu. On, n'elu. Above, n'elu. Eji m n'aka na ị na-esonye. Behind or back, n'azụ. Behind or back, n'azụ. Behind or back, n'azụ. These are the prepositional phrases. Ada nọ n'azụ ụlọ. Ada is behind the house. Ada nọ n'azụ ụlọ. Ada nọ n'azụ ụlọ. Ada is behind the house. In front, n'ihu. In front, n'ihu. Ada is in front of the house. Ada is in front of the house. Ada nọ n'ihu ụlọ. Ada nọ n'ihu ụlọ. Ada is in front of the house. Ada nọ n'ihu ụlọ. These are the prepositional phrases in Igbo language, and a lot of it you will learn in another episode. Do not forget to give this video a thumbs up and subscribe if you are not. Let's learn Igbo language together. Ka emesịa. Ndewo.